The third match was played between Niger State and
in Mongo Obi. Mr. Skillful Players. All right. One of my final match I want to do. And Jamaica and one him about the players not here. Yes, only about so I think everything is complete. Okay, good. Because this match I want. I'm on the no, that's all I should do. Yes, I know you'll be here. And then when I don't get at this man. So people, natural settlement,
ebe nọ na nsogbu ya na ọgwụisi
Ana
I want to give you but that's is around now. What is it? I'm not going to do it, sir. On. Mà lại á bao nhiêu là bây giờ tết cọc vào cái lúc đầu bên What
play no ga there.
After some time, I will see.
think there is progress. There's progress in the match.
Ladies and gentlemen, it has been a very wonderful moment.
I congratulate one of them. What's your hand? I put the book. And mission accomplished. The only hired defender. The defender of the tournament. He's the defender of the tournament. He's the one. We said we are going to do it and we did it. We did it.
Stop. The first match. Imo. Imo live. That is our right. We thank God for it. Yes. May God bless everyone here. Yes. We work for it and we get it. Yes. It's our right. Yes. Yeah, this is our chairman. Honorable chair. Yes. I love you guys. You guys are very proud. Thank you very much. Right on. Malaga n'ime Spain ụbọchị taa ha sọkọrọ mpi maka ịbịa n'ime Malaga ebe anyị nwere ndị Imo steeti nwee ndị Enugu steeti nwee ndị Abia steeti nwekwazi ndị Anambra na ndị Ebonyi. O nwere kọpụ ebuputere nwanne anyị nwoke a na-akpọ Ezeudo. O nwere kọpụ ebuputere si ka anyị wee na-asụkarị mpi ka anyị wee na-enwetara aṅụrị ọnụ ka anyị wee na infat ka ọ si ka anyị wee kpọkọrịta onwe anyị ọnụ. Ụbọchị taa bụ ụbọchị emere nke ikpeazụ adị ndị mere nke ikpeazụ bụ Anambra na Imo steeti. Adị ime bọọlụ taa ọ dị ka bọọlụ a na-akpọ Clasico na obodo Spain ya Madrid na Barcelona. Egwuregwu a bụ ihe sọgburu onwe ya na asọchakwara ofe ya ga-enwe ndị Imo steeti wee bụrụ dị kọp. Anyị bụ ndị Anambra na-enwekwa aṅụrị, ndị Imo steeti na-enwekwa aṅụrị, ndị Abia ndị ebe niile na-enwekọrị aṅụrị na ụdị ihe a mere. Ọ kpata ji wee nọ n'ụbọchị nkịta na ebe dị Onyeisi dalebe obodo Igbo afọ mata ya gị gosiri nwa afọ Igbo dịka anyị ma iwu chizo echizo gee ndụmọdụ ga-enye ụmụnne anyị ndị na-echere ọdịrị ihe adịghị mma na omume na ya obodo oyibo na ha bịara ichiwe ego na ọnwụ omenala gee ndụmọdụ ga-enye ha. Ịma na-asị na onye ọbụla hapụrụ ebe o si, onye ọbụla amaghị ebe mmiri bido maba anyị hama ebe ọ na-agbasha. Na anyị hapụrụ be anyị wee bịaba obodo oyibo abụghị na be anyị adịghị mma, mana anyị hapụrụ be anyị bụ ka anyị bịa mata amamihe wee mụtakwa ihe dị iche iche. Maka na ije na mba, a sị na ije na mba ịmụta ihe wee tinye na nke ịmakwa ama. Ka anyị nọkwa na mba ahụ anyị agaghị echefu ebe anyị si wee bịa bụ ala Igbo. Ebe ọbụla ị nọ ihe bụ n'obi datị na nwere ebe isi adị ihe ọbụla ị na-eme
buru n'obi na o nwere ebe ị na-anachiga mgbe ị ga-emegidekwa ife afọ wee ruo mgbe ị chọrọ ịnachikwa n'udo. Anyị na-ekpere ụmụ afọ niile n'ebe dị iche iche na mparaga ụwa niile dị iche iche bụ ebe ọ bụla onye nọ ya rute na o nwere ebe o si mgbe ọ nọwara ebe ahụ jụụ ya ma na o nwere ebe ọ na-ana ya mee gịnị gbakọ nawa maka na a sị na onweghị ebe dị ka be there is no place like home. Ọ bụ ndị obodo oyibo onweghị ebe dị ka be. So ihe na-asị bụ ebe ọ bụla ị nọ omenala Igbo rie n'obi na ebe ọ bụla ị nọ ị na-egosite ebe unu si wee pụta. Anambra! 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 Baba Imo. All help. So enwee na-ekwukwa ihe a na-ekwu ebe ọ bụla onye Igbo nọ ụwa niile a ya rote na-erofu na omenala ndị Igbo. Ihe ga-eme ka irofu omenala ndị Igbo ya bịakwa na adị ị na-eme witi obi ọcha witi nganga igosi na ebe isi siri ike. Ọtụtụ ebe anyị nọ na Malaga ndị Igbo na-emesighị ike. Anyị ma na izuụka na-abịa Satọde na-abịa n'ikita ya bụzi mkpụrụ abalị 6 ndị Igbo ya emekwa mmemme emume a na-akpọ convention ndị Igbo niile nọ na Spain ya na iri ji mkpụrụ abalị 6 kịta nke ahụ akpọtụkwa ihe a bụ iji mee gịnị iji gosikwa ndị obodo anyị nọ n'ime ha ụdị mmadụ anyị bụ otu anyị si ebi ụdị ka esi wee dị ọ ya kpatara anyị ji wee sị ụdị ihe dị etu a dị mma anyị wee na-ekenekwa ọbụna nwanne anyị nwoke aha nke mere ka ịsọmpi a wee bụrụ ihe gaziri agazi n'ụbọchị nke taa ka Chineke nyekwa ya amamihe nyekwakwa ndị ọzọkwa dịka anyịkwa ụdị amamihe ọzọ ya emetụkwa ihe ya na-ebute ihe ndị Igbo na-eme ka ọ na-aga n'iru ọfụma mmadụ ụwa niile dị zuru ezu. Ihe ndị aka dara onye isi ikwuchukwu okwu a dịka o si dị na biko n'ikpeazụ ụmụnne m ga-ala ka ha mara onye na-agwa ha okwu a n'ihi okwu gị banyere ọ bụ eziokwu na m ekwu afa nne mbụ mana afa m bụ honere bụ Philip Ibeto Ọgbatụrụ Enyi. Abụ onye ụkpọ nke dị na Nnewi South Local Government Area of Anambra State. Chineke gozie gị ka mgbe ihe a next year ka anyị nwee ike soro gị wee gwụrịkwa n'ihi na ọ dị oche ọzọ ka anyị aga mmakara nke ọmụmụ akwụkwọ ochi ndị nke soro ndị gbara final n'ụbọchị taa ka anyị nwere ike ịgwa anyị mere ebe a n'ụbọchị taa biko. Yeah, a very good condition. It's wonderful. There's a losing team and there will be a winning team. Unfortunately, we couldn't make it this year, but we'll look up to next year. But it's really a wonderful atmosphere. You can see everybody is happy. Both the winning and the losing team is a family team. We are all happy. Dịka ụmụnne anyị ga-anụ ihe a na-ekwu ọtụtụ gasị na onwe ya biri ime n'obodo oyibo na ya biri ime n'obodo oyibo ịjụ ego mana dịka m kwuru na ụlọ nwa isi na-akwado ihe dị mma ọ na-adị ka ihe nwere ike ikwu ụmụnne anyị ndị a ihe ahụ egwuregwu ụmụnne ihe ahụ actually ụmụnne ya together. It's like a carnival. You can see we all came out with our families, both black, white, and anywhere. And this is part of it. We encourage oneness. Igbo. We all love good things, and this is a very good thing. We are happy for it. When you are next year, can you football by this time next year, I am a loser to the cup. I am a loser to the cup. I'm on the I am the vice president of Anambra Ropa Coach Task Football Club. We'll learn from our mistake. Es un honor compartir esto con estos hombres, es un honor porque hemos disfrutado de una fiesta futbolística
fantástica, lo hemos pasado muy bien, ha habido deportividad, que es lo más importante, ha habido momentos del partido complicado, pero al final el campeón ha salido ganando y la verdad que es un honor participar y con esta fiesta, con estos hombres, con estos seres humanos como nosotros, somos españoles y hemos pasado la mejor fiesta durante muchos años. Entonces, yo quiero agradecer a Mau por la organización, porque nosotros estamos aquí gracias a Mau y lo hemos pasado muy bien y la organización ha sido un 100%. Y la verdad que estoy orgulloso de compartir esto con ustedes. Muchísimas gracias. Este club comparte todo, esto es una hermandad. Este club trabaja con niños, esto es una labor social, trabajamos con niños y yo le invito a las personas que no saben de esto que participen con esta gente, porque son gente buena, gente que participan, gente que le gusta el deporte y son buenas personas. Los invito a que vengan a venir y a participar con estas personas. Bueno, muchísimas gracias, señor. Mucha gente te va a escuchar, pero no va a saber quién está hablando a ellos. ¿Cómo se llama usted? ¿Cómo se llama? Yo me llamo Ismael Gómez Santiago, soy vicepresidente del Club 26 de Febrero y la verdad que es un honor estar con esta gente. Me ha gustado la organización, cómo ha ido, la participación muy bien, muy bien, me ha encantado y la verdad que es un honor estar con ellos, porque lo hemos pasado bien y a través del deporte hacemos una labor social. Buenas, señor, muchísimas gracias que nos ha dado este tiempo para preguntarte. Te digo que Dios te bendiga para darnos esta oportunidad para competir contigo. Pues en este tiempo del año que viene, espero estar contigo otra vez. Igualmente, y lo invito a la gente de España a participar en esto.